ugbu a o nwere ihe kpọrọ nwe sị m Maazị Ugocha Maazị Ugocha, okay, you think you know Igbo, you think you can you are talking of Igbo language, ngwa Maazị Ugocha, what is noodle in Igbo language, what is spaghetti in Igbo language? Nne, asụsụ bụ mmadụ nwunye, asụsụ bụ mmadụ nwunye, ọ bụghị mmụọ nwunye. Ndị nna nna anyị ha wepụtara anyị asụsụ abụghị ọka nkụzi na ọka mmụta, mana n'ụdị nke ha bụcha ọka nkụzi bụrụkwa ọka mmụta wee wepụtara anyị asụsụ dị iche iche anyị na-asụ tata. Ọ bụkwazi ọrụ anyị bụ ndị Igbo ịhụ na nke enyere anyị n'aka na ọkụ agụnyela anyị n'aka, anyị na ha anyị n'aka, onye na ha ya n'aka ma na-awụcha gịnị mpam yawa anụ mpampam. Oke, ọ dị ma okwu ahụ oke ụfọdụ atawa m kwe biko onye akatara m ịma na bekee jụrụ anyị ọnụ, anyị na-achọ ka anyị si na bekee naghachite azụ n'asụsụ Igbo. Ọ dị mma. Noodle bụ achịchị. Ị ga-ajụrụ nke ka anyị si nweta achịchị ahụ. E nwere ihe dịka noodle debe anyị. Gịnị bụ ya ahụ? Abacha. Efu na otu anyị si were ebe abacha, otu abacha na-adị ọnụkwa ka otu ahụ ka noodle dị. Otu ahụ o si wee daa n'ụda ka anyị si were ụda abacha ka anyị ji were wetelu noodle ahụ achịchị. Ya bụ ịchọrọ idunye nwata esi ya, biko ya ji egotele gị otu ọ bụrụ na ndị na-eri na katọn, otu katọn achịchị. Ụfọdụ ajụọ m ekekwe maka spaghetti. Eze na spaghetti bụ achịchị ogo maọbụ achịchị gha. Spaghetti bụ achịchị ogo maọbụ achịchị gha. Ka ọ gara ịbụ n'oge niile anyị atọ na-asụsọ bekee ju anyị ọnụ oge niile, ma Igbo ahịa anyị ahụ ọkwa mmadụ ka ọ dị ịsachaghepụta asụsụ. Biko nwanne m nwoke soro anyị kwado anyị, aka m nwanne gị nwoke onye na-ewetara gị asụsụ na omenala Igbo ghere eghe na